Nke a bụ ekpere m n'isi gị n'ime ọnwa ọhụrụ a, naanị kwewere m ise. Ntị adịkwa. Ọnwa ga-abụ ọnwa ma nyere gị. Ọ ga-abụ ọnwa ga-abụ icheta ihe ọma o ji wee bịa. Ọ ga-eji ngọzi were abịa. Ọ ga-eji ọmụmụ were abịa. Ọ ga-eji mmepe ụzọ were abịa. Ọ ga-eji ọganihu were abịa. Ma aka nri ma aka ekpe ma ihu ma azụ, ebe ọ bụla i gbuoro ị ga-ewute ihe ọma. Aka ji ngọzi gị ga-akpọnwụ n'ọnwa a. Ị gaghị anwụchu anwụchu. Onye na-eji ije ọjọọ n'isi gị agaghị apata n'ije ahụ. Onye na-achụ gị ga-ebi aka n'aja. Ebe ịdị ndụ na ahụike wee hụ mmalite ọnwa. Ị ga-adịkwa ndụ nwee ezi ahụike wee hụ ngwụsị ọnwa. Agaghị achọ gị achọ n'ime ọnwa. Agaghị aka akụkọ ọjọọ n'isi gị n'ime ọnwa. Ọnwa agaghị ahụ njedebe gị kama ị ga-ahụ njedebe ya. Ọnọdụ ga-eme gị ka ị garịa enyemaka n'aka ndị iro gị agaghị adakwasị gị. A sị na onye ruo rie ịsụcha ubi ị ga-atata ọka. Onye ọzọ agaghị anọchi ọnọdụ gị. Onye ọzọ agaghị eru uru ahụhụ ị tara. Oke gị ga-erurịrị gị aka. Oke gị nọ n'elu ka ikuku butere gị ya. Ọ nọ n'ala ya pụlite ome. Ọ bụrụ na mmiri ka a tụnyere ya selite elu, ọ bụrụ aka kpuchiri aka ahụ kpọnwụọ. Ebe ị na-egbochighị nke mmadụ, mmadụ agaghị egbochi nke gị. Ebe ị na-emebighị nke mmadụ, mmadụ agaghị emebi nke gị. Ihe a ga na-anụ n'ọnwa bụ akụkọ ọma na ndụ gị. Ọnụ ọchị ga-awa gị n'ime ọnwa. Ya gaziere gị. Ịkọọ gịnị? Ise. Ntị adịkwa. Ya gazie.